Ụmụnne m, nwata nwakorobịa nọ n'ọhụ Ngangala wụ onye Anambra steeti. Aha ya wụ Akụatụegwu, ọ nwanne anyị nwoke, onye Igbo anyị. Topụtara nwa okorobịa kpọrọ onwe ya gawa oji bekee. Obodo ọ gawara wụrụ obodo a na-akpọ Bangladesh, ndị ha na India gbara, Asian country. Ọ ya ka ọ gawara ebe ahụ, naanị ya ma otu o si gawaga Bangladesh. Sọsọ ya ma otu o si mejiri akwụkwọ. Ndị nwe ya zụọ ya, o nwere ndị zụrụ ya, nwee ụmụnne, nwee ezinụlọ osi. Ha akpakọlọta isi ọnụ, nwanne anyị nwoke enweta onwe ya na Bangladesh ebe ọ gara chọọ ụzọ ya. Enwekwe nwanne anyị nwaanyị ọzọ kele n'ọhụ Ngangala ugbu a na ọ wụ onye Mbaise anyị Igbo wotu. Topụtakwara nwa agbọghọbịa, ndị nwe ya zụọ ya, ya galite isi chọwa ịga oji bekee na ọ wụ Bangladesh wee bịa na-aga. Ya emechi akwụkwọ, naanị ya ma ote oshi ya na ndị nwe ha atọkọ isi ọnụ mejiere ya akwụkwọ, ya etighị isi Bangladesh. O ruole na Bangladesh, ebe ahụ ka ya na nwanne ya nwoke a matọrọ nwa ha. Iji enyi nwoke na enyi nwaanyị ebukọ ha ọnụ na Bangladesh. Ha abaiga na ihe ndị bekee na-akpọ relationship. Ọ bụ ihe enu ntara ka ha nọ n'ime na-eme. Enweghị onye ma ihe segere ha, enwe onye ga-akọwata nwụsịlekwa ihe wu the problem. Nwata nwa agbọghọbịa na-abaiga n'usekwu, banye na kichin ya ebe ọ na-eshiri, saa aka sere mma ekwu, dagide nwa okorobịa nọ bụkwanụ nwanne anyị, were mma makasacha ya, maa ya nga ọjọọ, maa ya mma mata ya mana liva ya, maa ya mana ogirishie ihe dị mkpa ji wụrụ nwoke, gaa na njin ya, njin rum ya, were mma mapụsacha elu n'ala. Ọgwụ ndị nso etie mavuru ya gawa ụlọ ọgwụ. Eruo ụlọ ọgwụ, mee sọjiri, dọkịta gbagharịa, mee ihe niile o nwere ike ime ka ọ zọọ ya ndụ, mana ọ dịla late. Nwanne anyị nwoke wee wụrụ onye nwụrụ anwụ. Nwanne anyị nwaanyị n'ugbo ene, onye Mbaise, ya wee wụrụ onye ji mma magbuo nwanne ya n'ala bekee ha gara. Ọwụhụ di ya ọwụhụ ikwu ya, nweghị otu ha si relate. Enweghị ka kpọpụtara ibe ya Bangladesh. Onye abịara na nke ya, mana ọ ofu ihe ka ha chọrọ bịa na Bangladesh. Ha bịara chọọ ụzọ ha, ha bịara akpata ka ha ewelata ụlọ. Rute ebe ahụ na nwata nwa agbọghọbịa na-elege nwanne ya, elege mmadụ ibe ya, ọwụ nwanne ya, ọwụ nwanne ya. Enweghị onye o ruru, enweghị onye deserve this thing. Isi relationship, ihe eji eme enyi nwoke na enyi nwaanyị wụ ka m lelee agwa gị, lelee agwa ka m. Ịmasị m mmasị ṅụ alụọ. Ọ bụrụ na ile m amasị m, gị nwere right ịsị na-alụ. M lee ṅa ịmasị m, enwere m right ịsị ana m eme. Enweghị ihe wụ by force, even marriage awụ by force, ọ wụrụzie enyi. Otu ndị mmadụ si ahụta this relationship, ụfọdụ na-eji feeling of entitlement na as long as gị na ha abana na relationship na ị ga-alụrịrị. Ụfọdụ na-ahụta na ọgwụgwọ eji eji na ụtọ a nọ na relationship na ọ ga-end rịrịrị in marriage, nọ na abụọ ga-end together. Ma agwa ya ọrụ mma, agwa ya arụ mma. Ya ahụta na gị na relationship dị afọ na ọ na-enwene automatic certificate to proceed to marriage. That is not the true definition of relationship. Relationship is all about knowing, finding out the compatibility which will lead to the marriage and ekwu okwu ya. Biko ụmụnne m, ịnụ nga na-egege m ntị. Onye si ya na-agba na Facebook ugbo ya agba, ndị ọzọ ewere ya mụrụ akụ. Onye gị na-emege ihe gị ile ya, o nwere inwe iwe ọkụ. Because before this lady ewere mma mee nwa okorobịa na ihe na enwere otu o si notice na o nwere iwe ọkụ. Ikekwe sef ọwa iwe ọkụ ya wụ ihe chụga this young man. Ikekwe gwala ya na ọ na-emegeshi, ya ewerezie mma gaa magbuo nwa mmadụ, nwa onye ọzọ. Ndị ezinụlọ na-elekwasị anya. Onye na-akpata welara ụmụnne Naijiria arụwoghị mma. Ya kpe ya tọtọta, ya welatara ụmụnne ha eji eri nri. Gị onwe gị tọtọta, gị welatara ụmụnne ha eji eri nri. Gị tọtụrụ mma magbuo onye na-awụ gị kpọpụtara Bangladesh. Elotonesha a ga-eshi ede nwa na-akụ ihe n'ugbo ene. Ama m ụfọdụ ihe ekwesịghị ịwụ, ụfọdụ crime ekwesịghị ịwụ emasị gaa prison, gaa prison. Ọgaga prison gị menụ. Eleghị ọgaga prison gị eme, mgbe atụba gị na prison, ya ga nga emeghe eme, at least ọ ga-eri otu egbu nri in a day. Ọ ndụ ya ka obi ga-edị ya. Ihe a na-eme mgbe anyị rutere nga asa matara mma na liver, agba bulie ya onwe ka gbasa ya n'elu tebụl. Agada agba ya ọgwụ, ebughe ya na ndụ, wepụta liver ka na ndụ, transfer ya ozugbo ozugbo. Ewewu na emere like that, this young man na-eghọta ndụ. Mana organs ya zuru ya oke. Ya nụrụ otu nga were handcuff wee na-agaghị ozi ndụ onye ka. Onye ọbụla kpachapụ anya ya. Onye ọbụla kpachapụ anya ya.
ji gbajie ọ gbajiela anaghị agwa ya agwa. Ị nọ ngala ugbu a na ị nọ na relationship, ị na ha ahụ na the red light, ọ na ha flag na gị n'ihu, gị kwechiri naanị gị ma ihe nọ nga ahụ, ọ emechaa bịa bịarịa ọṅụ. Mgbe ụfọdụ ị ga-anọ na relationship somebody gị na-eme gị enyi bịa n'ụlọ m na iwe na-ewe ya, ọ na ogidere gị na nwaanyị ya tụtụrụ telivishọn kọwasha ya ya na-destroy property ya ma na-etretin gị na ịkwa di ya naanị gị ma ihe ahụ imere echi ị ga-agba na Facebook. Anyị gakwesị olekiri ihe mere na otu o shiri mee. Relationship awụ force. Gị na nwoke na-eme ihe ọ na-ederi ya enough, gị jide ya na nwaanyị gashi ike, gị lee ya ị gaghị edili, ị gaghị atolerate that nonsense, gashi ike gị you move forward. Enwere ụzọ ka mepe emechie ụzọ ọzọ ga-emepe. Ma ọ gị na nwoke nọ na relationship every time ya egide ya egbu ṅụ ji mmiri, ya egbugo ṅụ ya dotie ṅụ, nwanne echi chi ehu ya arịọwa ṅụ, gị na ịga naanị ṅụ ma otu echi ọ ga-egbu ya, ị gaghị ahụ na ị ga-eji akọta otu echiri gbu ṅụ ebe suru ṅụ ekpukpu aka. Gị hụ ihe na-ekwesịghị ekwesị ịhụ ihe a na red light na ọwụ ihe mgbaama, gashi ike enwe aka ọṅụ ntu ebe ahụ. Ọ bụrụ na ọ dị mma na relationship ọ gaghị adị mma na marriage. Enweghị oke wụ force. Onye ọbụla kpachapụ anya biko nụ.